Hi guys, welcome back to my channel. My name is Queen and I'm popularly known as Igbo with Queen TV. In this channel, we teach Igbo language. In this channel, we learn how to speak Igbo. If you're a beginner, this channel and this video is for you. I will teach you how to speak Igbo language. If today is your first time watching me in this channel, please do not forget to hit the subscribe button and click on that notification bell so that anytime I upload a new video, you always be the first to see it. I'm going to be teaching you guys how to make sentences with little things in Igbo language. Keep watching. We'll be right back. Mmiri. Mmiri. Mmiri is water. Mmiri. Mmiri is called water. Now, let's make sentences with mmiri. I want to drink water. Achọrọ m ịṅụ mmiri. Achọrọ m ịṅụ mmiri. I want to drink water. Achọrọ m ịṅụ mmiri. I want to drink water. Achọrọ m ịṅụ mmiri. Oche. Oche is chair. Oche is chair. Oche is chair. Now let's make sentences with oche. Bring that chair. Bring that chair. Butere m oche ahụ. Butere m oche ahụ. Bring that chair. Efere. Efere, plate. Efere is plate. Now let's make sentences with efere. Give me that plate. Nye m efere ahụ. Give me that plate. Nye m efere ahụ. Give me that plate. Nye m efere ahụ. That is, give me that plate. Nye m efere ahụ. Ngaji. Ngaji. Ngaji is spoon. The spoon you use in eating. That is ngaji. Now let's make sentences with ngaji. Give me that spoon. Nye mu ngaji ahụ. Give me that spoon. Nye mu ngaji ahụ. Give me that spoon. Nye mu ngaji ahụ. Nye mu ngaji ahụ. Stand. Stand. Kwụrụ. Kwụrụ, that is stand. Kwụrụ. Kwụrụ ofu ebe. Stand in one place. Kwụrụ. Kwụrụ is stand. Kwụrụ is stand. Now let's make sentences with stand. Stand there. Stand there. Kwụrụ ebe ahụ. Kwụrụ ebe ahụ, that is stand there. Kwụrụ ebe ahụ. Stand there. Kwụrụ ebe ahụ. Ite. Ite is pot. Pot is called ite. Pot, the pot you use in cooking. Pot is called ite. Now let's make sentences with pots. I want to cook with my pot. I want to cook with my pot. Achọrọ m isi nri na ite m. Isi nri is cook. I want to cook food. I want to cook with my pot. Achọrọ m isi nri na ite m. Achọrọ m isi nri na ite m. Repeat it with me. Achọrọ m isi nri na ite m. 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 I want to cook with my pot. Achọrọ m isi nri na ite m. Cream. Ude. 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 Do you know what is called ude? Ude is cream.
Ude is cream. Ude is cream. Now let's make sentences with ude. Achọrọ m ite ude m. Achọrọ m ite ude m. I want to rub my cream. Achọrọ m ite ude m. I want to rub my cream. I want to rub my cream. Achọrọ m ite ude m. I want to rub my cream. Achọrọ m ite ude m. I want to rub my cream. Achọrọ m ite ude m. Ncha. Ncha is called soap. Ncha is soap. Ncha is soap. Now let's make sentences with ncha. I want to bath with my soap. I want to bath with my soap. Achọrọ m iji ncha m asa ahụ. I want to bath with my soap. Achọrọ m iji ncha m asa ahụ. Achọrọ m iji ncha m asa ahụ. Say it again. Achọrọ m iji ncha m asa ahụ. I want to bath with my soap. Also is run. Also is run. Run. Just run. It's called also. Run. Also. Now, let's make sentences with also. I am running. M na-agba ọsọ. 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 M na-agba ọsọ. I am running. Run fast. Run fast. Just run as fast as you can. Run fast. Gbashie ọsọ ike. Gbashie ọsọ ike. Gbashie ọsọ ike. Run fast. Gbashie ọsọ ike. Run fast. Gbashie ọsọ ike. That is run fast. Gbashie ọsọ ike. Nọrọ ọdụ. Nọrọ ọdụ. Sit down. Sit down. That is nọrọ ọdụ. Sit down. Nọrọ ọdụ. Sit down. Nọrọ ọdụ. Sit down. Nọrọ ọdụ. Sit down. Now let's make sentences with nọrọ ọdụ. Sit down there. Sit down there. Nọrọ ọdụ ebe ahụ. Nọrọ ọdụ ebe ahụ. Sit down there. Nọrọ ọdụ ebe ahụ. That is sit down there. Nọrọ ọdụ ebe ahụ. So guys, if you like and enjoy this video, please do not forget to give me a thumbs up. Don't forget to subscribe, like, and share. Share with your family, share with your friends, so they can also learn how to speak Igbo. See you guys in my next video. Bye.